So guys, grandma has message for you guys. There will Merry Christmas. So abatago California for the holidays and oge niile unu na-ajụ m kedu onye mugosi onye kuzi gị Igbo. All grandma mo and grandma mo no ebe a. So akụ call gwa unu like ndewo. So grandma. Daalụ na ụmụ m. Chukwu gọzie unu. Ihe na-agwa unu ndị ọbụla bụ ndị Igbo. Ha jisi ike mụta ịsụ Igbo na ọmaka na nwere obodo ihe eje ebe na iwe onye Igbo ị na-anụ Igbo ha elefuo ego dị ego gị ihe ha ama bifo anyị mara ihe na-eme na ha egbufugo onye ahụ mana ebe na ị na-anụ Igbo ihe ekwu na isi Amerịka ị na-anụ Igbo fasụ Igbo ịnụ ihe ha na-asụ gba nkịtị benye ha ama na ị na-anụ Igbo ha kwụcha ọnụ ihe eji asa mmadụ si ya n'ibe a unu kwuru anụkwara m ya o unu mekwa ihe unu mere m aka m adakwa ya na ahụ m onye Igbo ibe unu bụrụ nwanne unu emegidekwana m adụm emegide mmadụ na grama ngosi m ka esi asụ Igbo na-asụ ya na mgbe mụ na ha na-anọ mgbe ha pere mpe asị ha onye sụọ oyibo ama na ọ na-akpọ m iyi na ma anaghị anụ oyibo na grama agụkwa ha akwụkwọ n'ọsọ Igbo ka ọ na-asụ and ụmụ m nụrụ geele m ntị nụrụ ihe m na-agwa ha emeghere m nke ndị Amerịka ka mee etu si gwa ha ọ na-adabara m na ha na-anụ ihe ọbụla m na-ekwu na ndị ha na-agwa m okwu ana m anụ ihe ha na-ekwu n'ahịa ka nsọ bụka ụnụ m ndị Igbo nọ n'obodo a ka ha na-ahụ were Igbo na-ezi ụmụ ụlọ ozi na ha nọta n'ụlọ maka eme ụlọ asa a na-eji akwụkwọ eje n'ụlọ akwụkwọ asụọ oyibo ọ nọta n'ụlọ jee nye m efere ịsụọ ya n'Igbo kụnye m mmiri ịsụọ ya n'Igbo na ihe a dobere m ịsụọ ya n'Igbo ọ ya nweta oyisi mụta Igbo ọ bụghị iwere oyibo na-ezighị ozi ụmụaka ga na-asụkwa Igbo ụmụazị ahụ ị na-asụrụ ma ha na-asụ ịgwa ya esi anyị kụnye m mmiri esi ya kedu ihe m gwara gị ọ sịrị na esi ya kute mmiri esi ya dobere m efere a kedu ihe m gwara gị esi m dobe efere ngwa bịa jee mechie ụzọ bafrum oje mechie so emechigo m ya ma ọ dadị so ọ nweghị etu ọzọ esi amụta Igbo na ụmụ obere ozi dị n'ime ụlọ iwere ya na-ezi ụmụazị ọsụ oyibo isi a na-ede anụ ihe ọ na-ekwu ọ sụọla gị Igbo ọ mụta ya ọhụrụ o nwere ndị otu ụnụ nọcha n'obodo a nwechara nwa ha na-asụ Igbo ọfụma which is good ọ dị mma oyibo abụghị ọ bụghị oyibo makarịchara na ndị Mexico na-asụrụ ndị bebi Mexico ka a naghị asụ okwu mkpụrụ oyibo ụnụ na-eche na ha ama ihe ụmụazị tocha bụ ha ya akwụkwọ okenye onye lotakwa na ekwe ihe ọmụma na-asụrụ m ma ihe nwanne m na-asụrụ m na ahụ m onye Igbo ekelekwa m ụnụ mee na ihe m gwara ụnụ na ọ ya abara ụnụ o n'aha Jizọs amen so na grandma bụ onye niile chọrọ ime onye ọ bụ so na-ahụ nwe ji eme ọnụ anatawa na Naịjirịa na-asụrụ Igbo ndị mmadụ a na-ekiri na-enenebe sị na ụmụazị amụ n'obodo oyibo na-asụ Igbo ndị nọ n'ime ụlọ na-asụ nka blokin enweghị uru ọ bara so ana m enwe ọṅụ Chineke gọziri na ụmụazị a ma na-asụrụ m Igbo. I want to tell you guys that speaking Igbo is actually achievable even if you're living in Nigeria or you're living in any part of the world. The only thing you need is just one person or two who speaks it in your house, using it every blessed day. So long you're hearing it, there is a chance, a huge possibility that you're going to start speaking Igbo language. Just see how this girl and the family learned how to speak Igbo just because of one person was interested to put them through, and that was their grandmother. This video just maybe motivate someone out there, because I am not blaming you, you're not speaking. The reason you're not speaking is because there was nobody there to like push you to speak. So I play this video now to encourage you and tell you that no matter how many you pick in a day, it's gonna help you to, of course, become very fluent.